ya kụziri n'anyị tụọ aka anyị si eme na nke anyị onye ọbụla Karachukwu mara ihe ya kụziri n'anyị jee butebe ihe ndị niile eji eme ihe obere ụtụ Ọkarachukwu mara ihe ọ sị gị onye ahụ akụziri na ya maka na onwe ihe ọ ya amụta mana lelee okwu nwa anyị ka emere ma eziokwu dị ya maka amamihe ga-amụtara n'aka onye Karachukwu wee mara ihe ya ka o ji ọbụrụ ụbọchị nkwa nke taa anyị na-akwado ka anyị mezuo omenala anyị ka o si wee dị na omenala Igbo ka esi ekpe ekpere Igbo na osi ụtụtụ Igbo nọrọ na ebe a suo nzu a ngwa ngwa surie ya gbado aka o nwere ka esi esu nzu jide ya ha suo ya surie na ntị ihe anyị na-eme ebe a bụ ka anyị si wee nọ n'ihu nna ala anyị bịa nọrọ ya ebe a si n'azụ bịa nọrọ ya na ọ ndị aka bịa siri ịkwaturu m aja na atụ ndị aka na-eme dada nio iruo mgbe ahụ aka na-eme dada nio sị na ada bịakwara eyo ada unemere aṅa na be anyị ka m na-ekwukwe o ada unemere aṅa anyị dị mma ọmụ unu ọha bụ ndị ọha ka a na-akpọ ndị dada ya dada ekene m unu dada nnọọ o ịnụkwa agụpụ ụzọ agụpụ ọ na-agụpụ ụzọ na-akwụrụ ka Chineke kwọpụ aka ụtụtụ ekekere ụwa bịa kwụrụ aka ụtụ onye ma onye oyi eke ma onye oyi ka mara bịa kwụrụ aka ụtụ onye nyere Igbo ndụ onye nyere Igbo ọganiru onye mere anya na-egbu achara na-eto onye mere na ya n'Igbo ga-adị onye si na Igbo anya efu na ọya wubere n'Igbo eburu oziọma gazuo mba niile oziọma niile a gazuru mba niile onweghị nke a sịrị ibulatara ya ebe a nke gosi na ngwa bụ Chukwu na be anyị ka ị zọrọ ụkwụ wee buru ozi a gbasaa mba niile maka onwebeghị nke a sịrị oziọma nke a rede ya were butere ya ndị oko ya be anyị were dee oziọma nke a were buru ya butere ya ndị ihe ara ma onye omere oziọma nke edere were buru ya butere ya ndị Anambra steeti ma oziọma nke eziri butere ndị Imo steeti ma oziọma nke edechara bujere ndị Abịa ma ebe a ka a gba ebujere ha oziọma ebe a ka a gbara bujere ha oziọma edegara ndị Rom nke edegara ndị Filistin nke edegara ndị Kọrent nke edegara ndị dị iche iche onwe nke nụrụ na-edegara ndị obodo anyị n'ala Igbo oziọma ebujere ndị Igbo ụlọ nke nnụ nke gosi na be anyị a ka Chukwu si wee bilie wee mee ihe ndị a niile kpatụrụ o ji wee bụ na ejegharịchakwa elu a ga-abịakwa na be anyị Chineke bịa kwara aka ya wepụrụ gị okpu bịa kwara aka otu Chukwu okike naanị gị bụ onye na-atụ egwu onye ga-atụ egwu ụzọ Chukwu maka naanị Chukwu pụrụ ime ihe niile naanị Chukwu nwe nke ka mma naanị Chukwu imirikite ihe n'anya nke mmadụ na-abịa ilebi ya anya ọ dịghị ka onye na-eme ihe ada emete ya mana iruo n'anya nke Chukwu ọ bụrụ ka Chukwu si dee ya na ka o si wee mee ya batara mgbe ụfọdụ hapụbụ iji ịchọ onye ị ga-eblem o mere ka akwụkwọ nsọ si kọwara anyị ihe maka ehu a na-enyo mmadụ hapụ onye ahụ ị na-eje blem nwaanyị o jiri mee like that nwaanyị ọ ga-eji eme ya ọ bụrụ m ihe mmechacha anyị ihe ụmụ nwaanyị na-aha anyị ibefa ọ bụrụ m ihe m ga-eme ya ọ bụrụ m mmechacha anyị ihe nwanne m ọ bụrụ m ịma na mbụ onye ara ịbụ onye ara ma ya anatabeghị akwa n'ahịa Braka bifọ mana ị na-awụ ya ara ma anapụtabeghị kpubebe ekechibeghị akwa n'ahịa Nkwogu mana ịbụ onye ara ịbụ onye ara mana ibi na be di ịbụ onye ara mana ibi na be di ịbụ onye ara mana gị na di gị ka bụ ịbụ onye ara gị na ụmụ gị ka bụ ịbụ onye ara ị na-anagide di gị na nke ọ na-eme mana nke onye ọzọ adịghị oke mkpa ezinụlọ nke onye ọzọ adịghị oke mkpa ọ bụrụ m mmechacha ya ife ọ bụrụ m mmechacha ya ife ị nụrụ ya ọ bụrụ gị imechacha ya ihe mana nke bụ gị kedu ihe ime ofu nwa agbọghọ gbara ọsọ na be di ya na ya nwudere di ya na nwaanyị ore gbapụ ọsọ gidigidi gbarataba ha alụchala m ndoni ọ nụzi ebe na-eme alụchala m nne ya na-agba ọtaba n'ụsọ na-egiri ya ọ na-ekwu nne ya adịbizi na-ebe ahịa nchede mma nwa m ị ga-abịala kwube di gị ahụ mami alụchago m anwụdara na nwaanyị nne ya na-akpọ ọtaba nne ya wee sị ya Chidimma nwa m ọ bụrụkwa na ya na-achụ ịfụ nna gị anọ nga agba ọtaba anwụtakwala m ugboro ma mụ na ya aka bịakwala babe ama mmụ ịnụrụ Igbo a ama mmụ ihe a nwaanyị a kwuru n'ụlọ ya bụ ihe m chọrọ ịkọwa bụ na ọ manarịrị ka nwude ma ọ na nwudero treat a problem you when you beg don't carry the announcement ihe na-eme na beg iburu ya gwasị onye ọbụla motivate ya gị n'ụzọ pụrụ iche wulie gị mmụọ o wulie gị mmụọ iru imebie ihe ọ chigatazie ebe onye atụrụ gị alụ
mana imefeziri oke imefeziri ya n'oke ihe a mara arọ mma mana imefere ya oke ọ gwara gị mgbe a mana ọma ngwa gị ihe nji wee na-ekwu okwu a n'ụbọchị nke taata bụ na anyị chọrọ ka anyị goye ezinụlọ chọrọ udo ka anyị goye ezinụlọ amamihe kọrọ amamihe tụmadị n'isi nwanne anyị nwaanyị bụ Ogechukwu bụ ya na-ayọ ihe Chukwu ga-emeri ọsọ ka a gọọrọ ya n'ọfọ na ya chọrọ ka ha nwee mgbanwe ezinụlọ ọbụla chọrọ mgbanwe ihe Ogechukwu yọrọ ka ezinụlọ ya merie ọ ga-emere gị na ya chọrọ ka ha nwee ọganiru ka nwee na ihe nwụrụ mmadụ na ya chọrọ inwe mmadụ Chukwu ị ga-eme ka mmadụ ju ya aka ụmụ ndị nke ọ mụtalụ Chukwu ya na-ayọ mee ha ndụ ogologo were ihe ọma chọọ fa mma na ọsụsọ gị pụrụ imi ya ka ọzọ niile bụ majik ana m agwa ndị mmadụ ife ọgaranya kwanyere ugwu na mkpata ego adịrị isi ibu big man kwanyere ugwu si egutumani sa ọya anụ ya kelee ya ọzọ ọya anụ ya kelekwu ọya nụrụ ya mee ka gị na ya dị na mma n'aka na-eme azụ mgbe akọlụ na Chukwu na-eme eze ịtụkwasị n'ihe inyere ka o si ịkpa inyere ka o si erie ịkọ na ogologo akụkọ eruru na-enweghị oke ihe a na-arụ nwere oke efe ịkọ ogologo akụkọ ihe a na-ekwu n'ụbọchị nke taata n'ụbọchị nkwọ ya kwọta ihe ọmanye ndị Igbo bịa n'obodo Chineke kwụrụ aka Okoronkwo Ojieme bụ Agụ bịa kwụrụ aka ụbọchị ata bụ nkwọ bịa kwụrụ aka Agụ bịa kwụrụ aka ihe na-emere nye bịa kwụrụ aka ụmụada ezinụlọ anyị bịa kwụrụ aka eze na nwa ṅụrụ mmadụ bịa kwụrụ aka Chinemere Isela Asaba ihe bịa kwụrụ aka Isela Asaba Supetima bịa nụkwụrụ aka ụrazụ edo a bịa nụkwụrụ aka ihe ndị Igbo ji aga ka anyị na-ekwu okwu ya ihe ọma bịa kwụrụ aka ndụ ogologo bịa kwụrụ aka amụta nwoke amụta nwaanyị bịa kwụrụ aka ụmụ anyị ga-abụ trede nye anyị n'aka eji ana akara nke onye ebu na-eso unu nyere etu na-eto ka ụmụaka ibu unu na amamihe na nghọta na ọganiru ụnụ aya ala azụ ebe ibu unu na-aga n'iru eji ana akara nke onye ebu na-eso ndụ ogologo ụmụ ihe ọma ga-akpụ unu iru ọma ya akpụ unu ndị na-agbara ụzọ bịa na obi ya ndụ ogologo mmadụ ọbụla na-achọ ndụ ogologo nekwa ndụ ogologo ọganiru arụ ike ana Igbo be anyị ndị Igbo demen yes ọ na-agba arụfụwa ka ụfọ gbakpu anyị ụbọchị nke taata anyị bụ ndị Igbo na-azọ nwere onwe na ala be anyị na-ekwu ka anyị nwere onwe anyị ihe anyị na-ekwu bụ ka anyị nwere onwe anyị unu enye na anyị nri unu enye na anyị ọkụ unu enye na anyị mmiri unu enye na anyị ihe ọbụla hapụna anyị ka anyị nwere onwe anyị ga-emenwu ihe dị na be anyị Chukwu biko do ụbọchị nke taata si enwekwara ọbara ya akwafu si emekwara mmadụ ya anwụ si emekwara ihe arụ ajọ ihe ga-eme naanị anyị na-egosi ewo na nwanne anyị nwoke eji na mkpọrọ na anyị na-asị ka arapụzia ya n'ihe o kwuru si leba n'ihe ahụ ọ na-ekwu anya si ejere agbakọ iwe ka o ji wee kwuo imirikite okwu dị iche iche nke ọ dịghị ka ọ na-elaikịrọ mana isheki ya ihe bụ isiokwu a lebazie na anya ọ na-atụrapụ ya ka o jebe ihe a ka m na-agwakwa unu tụrapụ na ya maka na o tinye aka na mbubo na aka na mbubo mmiri na mbubo ihe niile anọ na mbubo ọ baghị uru ka ụnụ tụrapụ ya ka o jebe ụnụ mara tuso tụrapụ ndị nke ọzọ tụrapụ ga ikwuo na ya ka o jebere onwe ya ya ka anyị na-arịọ anyị kwere oge eme ntu a ihe ọma bịa kwụrụ aka maka ọjị n'ụbọchị nke taata ọ na-aba bịa na Igbo akwapụ aka ụtụtụ ya tụchapụ ihu nzu ụbọchị nke taata ka anyị mee nzu ka ọ were bịa gazie ụbọchị nkwọ bịa were nzu orie were nzu afọ were nzu eke were nzu ihe ọma ka unu ga-ewetara anyị ndụ ogologo bịa were nzu ọganiru ụmụ anyị bịa were nzu Chukwuoke abịa ma were nzu agụgụrụ mbụ Okoronkwo Ojieme na eze anọ nwa ṅụrụ mmadụ neni nzu ihe ọma ka anyị kwuru ka ọ bịa mere anyị na obi anyị n'ụbọchị nke taata ụmụ anyị ga-abụ ụtara ede nye anyị n'aka eji ala akara nke anyị ebu eso ihe ọma bịa were nzu ihe ọma ya mere na Igbo bịa were nzu ọkwa nwere onwe ka a na-ekwuru ihe anyị ji ekwere ka anyị nwere onwe anyị abụrụ na onwere ọzọ mana ana m eche na mmadụ si ka nwere onwe ya bụ na ihe a ga-ajụ gị bụ ụkwụ na ka esikwena gị ike nwere onwe esi ojebeni eche m ntụ a ka esi nwere onwe amamihe nke a ji wee sisi ike serapụ anyị o ji mmadụ na jikwana onwe ya serapụ anyị maka na ana m afụ ka ọnụ nwa bụ ndị mba obodo anyị a na-achọ ịba ana m afụ ka obodo a na-aba n'ihe a na-akpọ operation pullover ya operation gbaa ọtọ anyị ara ọtụtụ ire Chineke mee ha ka ha raba ire sikọwaba ka esi eje sikọwaba ka ha si eri sikọwaba ka ha si ala sikọwaba ka ha si emegide anyị nke a bụ ihe anyị na-arịọ n'otu a anyị chọrọ ịga n'ọjị Chukwuoke abịa ma n'ụbọchị nke taata anyị na-ekwete ka anyị na-eme ka anyị mee ọjị maka na chi efogo ọ na-aba agụpụ ụzọ agụpụ ọ na ha agụpụ ụzọ ọ na-akwụrụ maka na oriri abụrụ ọnụ nke bi
kpatara aka ma ọnụ na-eri eri ya kwụsịrị nke na-eribeghị achịrị uwe Chineke gozi onye ribekwa onye Chukwu nyere ya rie o Chukwu na-enye onye gị rie ihe a na-agọ n'ọfọ n'ụbọchị nketa bụ ndụ ogologo ndị Igbo niile ndụ ogologo ụwa niile Chineke bịa were ọjị eje na akara nke ebere ga-eso ọjị ka anyị ji ekpe ekpere akpere ụtụ ka anyị na-ekpe ị na-anya na ngwuri fụ na ndị mmadụ juru obi a ụmụ niile gbakọbara anyị niile nọ ọ ka esi eme ya kpọkọba ụmụaka na ụtọ agọọ ha ndụ achụọ ha ndụ ogbunuke wepụsara ha ụmụ ihe dị iche iche gaa gba ọgbata uhie nyere ndụ ha ile anyị fụ na ihe na-adị ebe a bụ ubi anyị na ụmụ anyị enwe na-arịọ Chineke ụbọchị nketa atọ ụbọchị nkwọ bịa were ọjị eke ya were ọjị anya na ụbara nọ bịa na were ọjị ihe ọma ga-emere anyị ji ana akara nke ebu na anyị eso Chineke anyị wee na-arịọ gị ka ịzọpụta ndị Igbo na mkpado akpadara anyị nwa bụ ndị Igbo n'agbanyeghị na anyị bụkwa na-egbu achara achara na-eto mana Chineke biko nye anyị mgbaga Chineke nye ndị Igbo mgbaga nye anyị mgbaga anyị agbagago mana mgbaga ị ga-enye anyị mgbaga nke nwere onwe ka o wee zuo anyị bụ ndị mụrụ were golden spoon kpue anyị n'ọnụ mana ndị mmadụ bịara gbawa anyị aka nara anyị dị golden spoon anyị na-emezi golden spoon anyị ahụ họzụ ọ dịkwa mma n'ọnụ anyị nwe inyere ya ka ọ dị mma n'ọnụ mana anyị ga-akwara arụ jere họzụtakwa golden spoon anyị a ihe anyị na-ekwuzi bụ hapụzie na anyị enwego golden spoon anyị bak ka anyị zuo ike asị mba na anyị niile ga-anọrịrị ebe ahụ anyị afọ isi ya onye na-ekwu okwu ya bụ ndị ọbụla aka ha dị ya bụ ndị na-agba emu n'ala Igbo ka Igbo ghara inwuru nwa ha emu ya ekwudo unu ndị ọbụla na-agba mgba na nwere onwe ha agaghị nwere isi na be anyị nwere onwe a ga-ejide unu niile n'ọrụ aka dị na mbụbụ adị na mmiri ị ga-akwụ ebe ahụ mmiri ga-adị ebe ahụ mbụbụ ga-adị ebe ahụ ibilie obilie otu a ka esi ego ya n'ọfọ wee na-atụ Chukwu biko doo ka ịzọpụtakwa nwanne anyị nwoke bụ onye nọ na mkpọrọ ana m anụ na ya nwanne ya nọ n'ụzọ ije na ụra ara atụ ya ewee na-ajụ ndị Igbo be anyị o mekwa bụrụ ụra na-atụ anyị ihe a ọkwa na ebe m ga-esi alụ ka m na-alụ ihe ebe m ga-esi ekwu ka m ga-esi ekwu maka na ya etorubu etu ọnụ n'okwu mana ole anyị ga-ekwu ka anyị ga-ekwu ana m agọkwa ya n'ọfọ n'ụbọchị nketa ata bụ nkwọ kwọrọ ihe ọma kwujere nye nwa Amadi Nnamdi Kanu ọ bụ na ndị ọzọ na-aba ha gbacha mbọ nwere onwe ma onye aha nwụzie nwere onwe were bịa nke gị ị ga-adị ndụ ri uru nwere onwe a ị ga-adị ndụ fụ ka nwere onwe abịa ntu a ka esi ego ya n'ọfọ ọ bụghịkwa oyi na ọ bụ ọfọ aha ndị Igbo kwezuo ihe a nye njisi Igbo kwezuo n'ụbọchị nketa ata bụ tata bụ nkwọ anyị nụ ya ndị Igbo nụ ya na onwe onye ga-azụ ahịa na onwe ga-apụ iro taa ntiri hapụrụ anyị nwa Amadi Eni ndị be anyị nọkwanụ n'ubi ka anyị na-ekwu ụmụ anyị manụ onwe onye pụrụ apụ ndị na-eje ọrụ ejere ọrụ ndị na-agụ akwụkwọ nwere onye ọbụla na-akpụ n'ime ekwetara m nọọ nke ntu a ka isi ntu a mee ihe ọma o nwebeghị mgbe anyị wara ọjị odugwu ọ bụrụ otu ọnwa ọjị niile anyị na-awa na-apụ iru n'elu ndị be anyị o mekwanụ nke ụbọchị tata ụnụ fụrụ ọjị anyị wara ụnụ afụ ka o si wee dị ụfọdụ bịa na-ajụ m ị na-eme dibịa ana m eme dibịa ka ị ghara iwetara m ọrụ ndị dibịa ha m emekwe ihe m na-eme ebe a bụ omenala Igbo ọ mere bụ ka Igbo si eme ka esi ebi ka anyị na-ewechighatacha ka efu ka onye Igbo si eme n'ụtụtụ ma ọ teta ụra ya kpatara otu amịrị ụmụaka nọ agọsịa ha ndụ gọsịa ha ọkwụ n'ụfụrụ ya ndụ ogologo epu ha ụmụaka ka ụmụaka ta nchi ma anyị na-akụziri fa oge a ngọbụrụ ụfọ aga gọcha were mee ọ bụghịkwa ohi na ọ bụ ụfọ aha unu etuo m nna ezọlọma ngwatuonu m nna ezọlọma ahụ demere ọ ka esi eme ya n'ọzọ nchiri echi ụnụ anọdụ ya mgbe nchiri ọzọ asị amụghekwa ụnụ mgbe ahụ aha ọzọ nchiri echi ụnụ na-etu m afọ ọzọ ma na ego ka m ji wee chie ụnụ anọkwanye nnekwu ahụ ya bara papa unu bụ onye ishi ụfọdụ ndị mpa ha echi bụ ishi ịghọtago ma mpa nke unu chi ndị be anyị ana m ekene unu ana m ekenekwa ọ bụrụkwa ndị Igbo kwetara anyị na ndị obodo anyị kwetara nọrọ n'ụlọ taa anyị si ga izu ike ọ kakwuru anyị mma mụ ndị ọbụla nwe anyị ezuekwu ike ndị ọrụ oyibo ezukwue ya ewuroro oyibo soro ọrụ oyibo ama mụ na-aghọta so ịfụ na anyị ezuo n'ike a na Satọde dịka ndị ọrụ oyibo anyị zuru ya nyaa ahụ orukweta ata anyị nọkwa n'elu ya anyị sị ka ọ gaziere unu na-asị ya mara ụnụ mma n'aha Chukwu okike abịa ma bụ onye pụrụ ime ihe niile ọ dị mfe ise ya gazie ngwa ndị ewonu bịa na were ebe ọjị